Di nwanyị bịala. Eyibe ige eyi agụye isi tasịa ya. Eyibe ige eyi. Blood. Di nwanyị abịala. Ọzara onye akara ọkasị agwụ. Di nwanyị abịala. Ka nsoro nne mụrụ ọkụkọ, ihe nwunye dị na agwagwara m ya. Ka nsoro nne mụrụ ọkụkọ. Ọkpọkpurule, ọkpọkpurule ka ji nwannu, ọkpọkpurule nwannu, ọkpọkpurule ka ji nwannu, oho. Ụmụ nwanyị bụ newspaper, newspaper, newspaper. Ụmụ nwanyị bụ newspaper. Onye gụrụ ụzọ onye ibe ya, oho. Oo, oo, oo. Nne nne tọbirila m, ee, ebere na-eme, a na-adọbiri nwata. Anyị ma na ka Gosmado Media Ego I Urubesi Ego I si gba si anyị that ikwu ezi mgbidi nwere procedures o ji ekwe ezi mgbidi. Anyị watch ya, anyị afụ na ụnyaahụ bụ ụnyaahụ bụ orie, ụnyaahụ bụ eke eke ọ gbara egbe ezi mgbidi. Taa n'obozi orie ọla akpọsa ali uju ego dị na mgbidi. Ebe anyị nọ taa n'ọbụla obi chief and lọlọ Tobe Chukwu ọzọ nwa Chinemere of ụmụ Ụkpanyere village in Obimgbudu Autonomous Community. Ebe a nọ taa nọ ebe nwa ya nwaanyị bụ Miss Success Chukwu Kamso Tobechukwu na-ekpe ezi mgbidi uru bi ha taa n'ụka Gosmado Media Ego I Uruwesi Ego I nọ na ọkwa ụdọ mgbidi. Anyị na-ele anyị afụ ka o si ekpe ezi mgbidi. Ihe ahụ bụ ihe ọ gbara egbe, ọ gbara egbe labụ, ee, jiri kpọba, jiri bido dị ezi taa n'obozi kpọba ali uju ego ọwụ. Ebe anyị nọ taa n'obodo 7th of April 2026, ebe anyị nọ taa n'ụlọ obi chief, ebe anyị nọ taa n'ụbụla obi Chief Tobechukwu nwa Chinemere of Ọkpanyere village in Obimgbudu Autonomous Community, ebe nwa ya nwaanyị bụ Miss Success Chukwu Kamso Tobechukwu na-ekpe ezi mgbidi. Anyị lee anyị afụsịsịa ụmụ ihe o ji ekpe ezi mgbidi nke na-agba aka ibe. Anyị lee anya n'ala ebe a, anyị afụ na aka ibe nọ ebe a dị aka ibe laa anụ. Anyị fụ, anyị afụsịsị azụ osi agba ncheke osi agba ncheke so. And the blood no dey alive. I must come here alive. Ọ bụrụ bụ di nwaanyị. Ihe bụ owo, ihe bụ owo, nwanne di nwaanyị. Di nwaanyị ga-emecha bịa gbaa egwu. Ihe bụ nwanne di nwaanyị. So tell us. How? She's my wife now. Who is your wife? Success. Who is your wife? Direct. I don't agree. I don't agree for that one. I don't agree for that one. I don't agree for that one. Okay, who come with this man? My When baby. My baby. Your baby. I don't My agree. Okay, indirect way. Indirect way. You're taking my right away from me. No. I don't agree. I don't agree for that one. Bahama, Bahama, ị ga-akpafụ m anya, ego. Di nwanyị bịala, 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 di nwanyị bịala, oho. Eyibre ị ga-eyi eyi, ya bụ ihe eyi si ntọsịa ya. Eyibre ị ga-eyi eyi, oho. Ọlọ́mọdé wọ́tà fúnẹ́fúnẹ́, fúnẹ́fúnẹ́, fúnẹ́fúnẹ́. Ọlọ́mọdé wọ́tà fúnẹ́fúnẹ́, ọ̀pọ̀ bọ́ wọ́tà ríkọ́ríkọ́, ríkọ́ríkọ́, ríkọ́ríkọ́. Ọ̀pọ̀ bọ́ wọ́tà ríkọ́ríkọ́. This is the great grandfather, Chief Chinemere. This is the kind of songs that motivate viewers, you know, as we told you that, you know, Ihe na-eme taa bụ omenala abịaghị n'aka ndị ọ bụ ihe ọma, ọ bụ ihe eji amụ na nwaanyị etoruola na nwaanyị isi izizi ọ dị afụ ka a ji eme omenala ya la anyị ewerela asị o onye anyị fụrụ taa ka anyị fụkwa na echi ise anyị niile ihe niile dị mma zụrụ anyị oke makwara na anyị onwe. Chukwu, anyị na-ayọ gị ka ụmụaka a tinyere anyị ka success na-ekwu echi, onye ọbụla na-echere echiche ọjọọ ọ ga-agaziri ya. Success gara aga n'ihu, ọ ga-abụ onye eji ama akụ, ọ ga-abụ onye eji akọ ọnụ, ọ ga-eweta nne na nna ihe ọma, wetara obodo ihe ọma. Mana onye ọbụla anyị sị na ịdị mmụ ya ọ progress ya na-ataji ya anya, ọ ga-eji ala ezere mmiri ide irukwa nke la kpọrọ kpọrọkwa ọkwa anyị anyị niile ruo nke la kpọrọ kpọrọ. Anyị ejide ọjị ajọ njọ, mana ndị anyị ga-ajọrọ njọ la ọjị bụ ndị bịara taa nwụọ echi. Anyị achọghị ya. Onye ọbụla ya aka nka onwe ikpu awọ onwe utu awọ ihe niile a anyị bịara nga taa bụ omenala anyị fụrụ n'aka nna nna anyị ndị bụ ụzọ gbuo egwe. Anyị na-enyekwa nna ọjị. Chineke gozie niile ihe ọjọọ niile na-aga na Naijiria, Imo Steeti, Oru West, Mgbidi 1990 ka anyị anya anyị afụ ya anya ihe ọjọọ na-eme n'ihu anyị na-eme na na ọtụtụ na-eme na azụ anyị ihe anyị na-ekwu ahụ jump and pass, ọ bụkwa gị mere anyị e nyekwara anyị ike anyị ji Chukwu gozie anyị, gozie ikwu ibe anyị ndị ekefụ anyị n'anya, ndị ekefụkwa anyị n'anya sepụrụ ọbịa. Chukwu, ihe a na-ekwu egbe mere obodo Ee, Chigozie, nwanne m nwoke. Ọ bụ egbe bere Nnọọ. ugo bere, kesi ibe bere ya nwụọ maka nkukwa ya nkulu erukwa eru ndokwa ihe ọjọọ ya ekwu. Chineke, anyị na-arịọ gị ka aka gị nsọ gị dịbe ọjị anyị leta ya ka atata ịdị n'otu, ịfụnanya, amamihe, site n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Chineke. Chief Chinemeze one of Ụmụọkpanyere Obi Mgbidi Autonomous Community. Lọ́lọ́ náà o ẹ náà, alright. Ndị ọbụla ndị anyị enyere nna ọjị, anyị ekwa nnụ mmanya jikwa elofia maka ihe nna ọjị ihe nnụ mmanya ọ na-atụbakwa nwa lekwa na ya mba ihe ọma dị anya ọjọọ kwa akwa. Nne m, Ayamana, I will always tell us that Ikpezi is the time of merriment. For the people, like today, we are here today now to display the typical lifestyle of Ikpezi Mgbidi. That is why we are here today to display in the home of Chief. That's where we are today, as we can see. You like capture D1, I like capture difference with D1. I'm working with the one. I like him, like capture D1 difference. Blood. What's that with the one? Ọ sị na ọ bụ If you are with the one. D1 direct. Oh, ma, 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 I don't agree that one. Ọgọsị madam gba lụbazie nwanne m. I don't agree. I don't agree that one. Lụbazie your sister. Oh, blood. Blood. Anya ka nne. Ya na odo ebe a dị nso. Ọ sị na ibe ka anụ si ala, asị nnụnụ. Mgbe ahụ kpara ihe na anyị na-adịvaịsị ahụ kpara. Ya big, nke ndị mmụọ nke. One, two. This is the tradition of the people, and that tradition will be followed accordingly. We are here live for the first Ikpoba Ali Uduego Mgbidi. That is where we are today. Ikpoba Ali Uduego Mgbidi. La Obi Chief and the Lolo Tochukwu Ozo, Chief Nwachinowene of Okpanyana village in Obimmiri Autonomous Community. Abraham Town. Let us display to the world how the typical Ikpezi Mgbidi looks like. And today is the first starting of this program in this house. And this is the Ikpoba Ali Uduego Mgbidi of Miss Success Chukwukamso Tobechukwu Ozo. That's where we are today at Umu Okpanyana village, Obimmiri Autonomous Community. That's in Okodo Mgbidi. That's where it's Media Ego Eye and Oru West Ego Eye is today, to showcase to the world how Ikpezi Mgbidi is done. Now, when you look at the ground here, you see that we have 4 coconuts here, which represent the 4 market days in Igbo land. Okay, Orie, Nkwo, Afo. That's the 4 market days in Igbo, and that's how it is done. On the 10th of April will be the day for the Ibuzo Oyo. That is the final day of the Ikpezi. When we say that we have age grade of Mgbidi, age grade here. We have Otu Ogbo Mgbidi who are here. It moved from Mgbidi Amaka down to Otu Ogbo Mgbidi here. When we say that everything here is procedural. And it's how they do everything here. You see that everything is done traditionally. That is the Ikwe Ezi Mgbidi. This is how it is done, even in the ancient. Friends and well wishers gather for the celebration of the maiden. That's what we are here today. Afọ ụkpọ. Ofe bụ ofe. Ọ sịrị ya ga-amị ya. Ọmọ ya ka were one, alaba apịa. Ọmọ ya ka ya were one. This is the merriment aspect of Ikwe Ezi Mgbidi. Sit to remind you that you're with your brother, Roscommon Media Go I, Oluwesi Go I. We are here live to showcase the rich culture of Mgbidi traditional culture. That is Ikwe Ezi Mgbidi. Ihe ọ na-agba ya bụ ọ na-agba mfeke. Eme ihe ọ na-akpọ mfeke. Everybody must get the broken fishes and the coconuts. The more, hey, hey, the more tiger, tiger. Excuse. Excuse. I don't know my plan. Don't tell me what happened. I don't think it's there for life now. See there for life now. See there for now. Oh! Mesa, mesa, mesa.